UGWUMBA nwe onye chọrọ igbu m nwekwara onye ga-egbunwu m n'ihi na ndụ m nọ n'aka Chukwu nke bụ eziokwu na o hiwere isi n'otu onye ọbụla si chọọ igwu politiks nke ya ana m egwu politiks nke eziokwu ana m egwu nke wayo ndị a niile nakwa na-akpọ ahụ ugbu a ha niile tọchara m ọwụ na mmadụ dịka Hope nwere ike ọ ga-amụtalide m ka nwa so onwe otu ị ga-esi atụnye were mụ na ya ọwụghị enyi m ka ọwụ ihe ọwụwa onye ọchịchị bịara ghọọ gọvanọ otu o si ghọọ gọvanọ mụ na ya awụghị ọgbọ mụ na ya awụghị ndị a ga-asị ihe age grade mba nọ so IHEDIOHA awụkwaghị ọgbọ m mana anyị niile hụrụ onwe anyị na politiks ha nwa na-anọ tupu m abịa ana m anụbu maka ha ijikwa m aka na ha nwa na-anụbu maka m ebe Chukwu jikwa m na-arụ ọrụ n'ihe gbasara entertainment and media so ka ọ dị nganụ mmemme hụ ha anyị ga-ekele mana ọzọ kekwanụ mmemme m na ha ga-agakọnụ n'ihi na ka ọ dị n'ugbu a nọzụnụ m na politiks dịka mụ na gị na-ekwu ugbu a alaghachilenụ m na my business ihe anwa ga na-aga na political meetings mụnwa na-agakwanụ business meeting oles mgbe nwere ihe m chọrọ n'aka ha mana ama m na ebe ọbụla IHEDIOHA na ugbu a ịjụọ ya ihe gbasara uche ọchọ ịgwa onwe ya eziokwu ọ ga-agwa ya na ọ ga-agwa gị na m adịghị abụọ ihe o nwere nke Chukwu tinyere m n'ime ịma na eziokwu nke mmadụ gwara onwe ya ebe ọbụla EMEKA IHEDIOHA na ugbu a ịjụọ ya ọchọ ịgwa gị eziokwu ọ ga-agwakwa gị na uche wee ezigbo mmadụ mana gị na-ezutego kamgbe ahụ maka ọ dara ụda gọvanọ ọ dara ụda ọ dịzị ka gasị na uche gbuo na mmadụ enwere otu gị na-esi nwee ohere ịkpakọrịta na nekwe ihe mere mba onwe otu ndị oyibo si asụ ya ejighị m ụgwọ nkọwa ọbụla n'ihi ọwụkwa na ọ dịrị ya nwa mfe ịgwa ya ugbu a sị ya lekwe pati ị ga-aga ka ọ dịrị gị mfe ọ ga-eme ya onye ọbụla na-achọ ebe ọ ga-agara ya ọtụtụ ndị ya na ha na-arụkọ mgbe ahụ ọtụtụ ndị ya na ha dị na mma na-erikọ ndị so tie uche ị ga-anwụ uche ị ga-efu maka na ịbara APC akwa ha niile nọcha APC ugbu a ọ ka ịhụ na o nwere ihe nọ n'ime uche n'ihi na ma ọ bụrụ na ọwụ otu ahụ ka ekwetụ ka ezi ihe mere nke m ji pụọ iche a bịakwara mgbe a na-echesị o nwere ike iwu na ọwụ Uche Secondus ka ha na-eche pụrụ na PDP maka mgbe ahụ Uche Secondus wụ na onye isi PDP abịakwa ha gị hụkwa ebe ha na-ede ya na akwụkwọ Uche Ogbuagụ sị ka ezi ihe nke m ji pụọ iche n'ihi na agara m ebe m fili na ọ ga-adịrị m mma ana m achọ ụzọ nke m ihe bụ mkpa m mgbe ahụ wụ Ikeduru nwa afọ Ikeduru wụrụ deputi gọvanọ achọghị m ịnọ na pati ọzọ ya nwa nọrọ na pati ọzọ ọ dede m ọkwa na Ikeduru wụ ihe ka m mkpa n'oge mgbe ahụ masị ka m so ya ka Ikeduru niile nọrọ na one page enweghị ihe ọjọọ ọbụla m mere ọbụladị na PDP nọkwa na-emegbu m mgbe a na-eme m ka o nweghị ihe m wụ masị mba ka m nyetụ ha ohere so mụ na ya ahụbeghị ije mụ na ya na-amakọ dịka m mere ka ị mara mụ na ya awụghị ebiri mụ na ya awụghị ọgbọ o nwekwe ndị ije ya na ha na-amakọ ndị ije mụ na ha na-amakọkwawo ndị ọgbọ m na ndị na-arụ ihe m na-arụ mana mụ na ya eche m na mụ na ya nọ n'iro beresọ ma ya nwa ọ na-ahụ m iro mana obi m dị sarasara ihe ndị ka aha niile agaala emuvukwara m forward and adịkwa m sure na ya nwa muvukwara forward mana aga m echeta ya dịka otu enyi m nwoke onye m sọpọtụrụ onye m kwadoro wete ndụ m niile ka ọ ghọọ gọvanọ wete ihe niile nọ m n'ime akwadoro m ya o yiweghị isi n'ego ọ ga-agwa gị na ya enyetụla m ego ọ ga-agwa gị na m anala ya ego ọ bụla dị gọvanọ Hope Uzodimma ga-agwa gị na m anala ya ego ma na ya adachitụla m ego mbụ ma na o nwere ihe mụ na ya mere masị ya nye m ego ma ọ dịka majority leader no even mgbe m wụrụ majority leader abịara m hụ ego ole a na-akwụ onye majority leader ego ole a na-enye ya o ji arụ n'ọfịs ya mana evidently m wụrụ majority leader akọtụ ego ahụ bupụ ụzọ abụọ hapụ otu ụzọ mana onwe onye hụrụ ya n'ihu m ejikwa m obiọma m rụọ ọrụ enwe m driver eji m aka na-anya onwe m enweghị m polisi akpọnyere m dịka majority leader awụ polisi ndị ụlọ ọrụ redio m nyere m dịka onye isi ha
ka m nọ na-eji mgbe ahụ esi m n'ụlọ m ebe a na village anyị na-eme operate to Owerri every day ngachakwa ọrụ m alọta ebighị m n'ụlọ majority leader ọfịs m mgbe m na-awụ majority leader one room office ahụ m nọ mgbe m na-awụghị majority leader ọkwa ya ka m nọ wụrụ majority leader so onweghị ihe dị iche ewedara m onwe m n'ala onweghị kọmishọn ọbụla m gara n'ọfịs ya si ya nye m ọrụ ma ọ nye m ego onweghị onye ọbụla nọ na gọọmenti ma onye m ji aha majority leader megide ma ọ ji aha ya aha ọfịs aha gaa nara ego arụghị m kọntrakt enwe m kọmpanị eji arụ kọntrakt kama ewetakwuru m nke m tinye ka ọfịs ahụ nwee ike gbaa okpokpo so eji m aka n'ihe gbasara Right Honorable Emeka IHEDIOHA na Chief Hope UZODIMMA n'ọwụ ihe mmadụ na-ahụ dịka a na-agbagote ụwa o so na experience mmadụ na-enwe amakwa m na ebe ọbụla ha nọ na their quiet times na ha ga-aghọta na uche wụ onye dị iche ana m ebu ihe n'obi ana m ekwupụta ya otu ọ dị m n'obi nkwuchakwa ya ma awụsa ya ebe ahụ ọtụtụ n'ime ha ma na ihe ha ji megide m wụ ihe agwọrọ agwọ dịka ihe a ga-akpọ ya ihe afọjiri afọji akwetese akụkọ agwọrọ agwọ ihe ndị eji megide m onwe nke n'ime ha hụrụ m ebe m kwuru kwugide ya ma ọ megide ya mana ịmagono dịka ndị big men ha ga-enwecha ihe a ịbịa sị gị na ngwa ndo achọpụtara m na ihe niile aha wasị ịghọtago ụdị ya ịma onwe otu ọ na-adị big man mgbe ụfọdụ na-eme okomoko ịsị gị na ngwa bịa ihe niile ahụ eboro gị achọpụtago m na ọ wasị maka na ihe niile IHEDIOHA ji megide m were ihe a gwara ya agwa mana ọ bịazi icheta na m wee ezigbo ọyị ya na ya dị n'ezigbo mma ị na-aghọta ihe m na-ekwu ụfọdụ ndị mmadụ na-echekwa na ihe niile m gwụ n'ụwa na ọ wee Emeka IHEDIOHA akpụkwala mara akpụ bifo ndị di ya bịawa ya onwe ya ga-agwakwa ụwa eziokwu na onwekwe mgbe ya nyere m ego ma ọ nyere m aka ime ihe ọbụla mana anyị wee ezigbo enyi mgbe ahụ and dịka ọyị ọwụ onye adanyere onye adanyere onye onwe ihe ndị m ga-emenwuru ya emere m ya onwekwe ndị ihe nwa ga-emeriri m o meghere m so ọyị wụ ọyị and mgbe ọbụla anyị hụkwara anyị ga na-ekele ọkwa ụtọ dị Chief Hope UZODIMMA ya nwa bụ onye ọchịchị nọ kwalite m ka m wụọ majority leader mgbe ọbụla ị hụrụ a na-edenye aha m Right Honorable taa ọwụ na ọchịchị Hope mana ihe ndị ọzọ mere in between ahapụrụ m ya Chukwu o meziri m o mejọrọ m ọ ya na Chukwu ma